Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Asị m nke onye chi na zere ma nze zere ibe ya. Nwanne gee ntị, unu na-anya n'efere nji, unu ga-afụ osisi ọjị Igbo nke na-esote ya bụ ose ọla. Kedu ihe nji eweta ya bụ ife n'efere mba ụwa? Unu na-anya tata ka ọnwa 2024 na-abịa na njedobe. Ọ bụrụ n'ike aka anyị, kama na ọ bụ site na amara nke Chukwu Okike nyere anyị nwa. Ọ ga-abụ ihe makarịsịchara mma na ọ bụrụ na ịbụ di mbụ unu maọbụ ebe ọbụla isi were egere m ka ị mere m ihe tata, ka ị wetara m ọjị Igbo wee gaa ọrụ Chukwu Okike na o kwere ka ibido n'ọnwa Jenụwarị wee ruo n'ọnwa Disemba nke World Geographical Calendar. Anyị mara na n'ịbịa na ọdịnala Igbo na omenala Igbo na ndị Igbo nwere kalenda ha nke na-agba 13 months with 1 day. Mana tata achọrọ ka m gaa ọrụ m Chukwu Okike, kene Ajara, kene ndị gboo ndị wepụtara osisi ọjị a ka e were eme gịnị? Ka e were na-agọrụ ma na-ekpere Chukwu Okike Abịama. So dị afọ nwanne m, ebe na ebe ọbụla ị na-egere m, ọ ga-amakarịsịcha mma ka ị sonyere m n'ọjị a m ji agọ ka o nwee ike ịgazi, maka na ọ bụgo ihe a na-eme n'omenala Igbo. Ọ bụrụ na ikpu ihe n'isi kpufu, maka na ọ bụrụ na ị chọọ ịgọrọ Chukwu Okike spring bee, nwa ya anaghị afụ anya, ị ga-akwanyelu ya ugwu. Chukwu Okike Abịama ekene gị maka na iwepụtara osisi ọjị ka anyị wee na-echeta gị, wee na-agọrọ gị. Ekene anị ikwere ka ọjị pue, ka ọ bụrụ ihe eji were eme gịnị? Asụ ụsọ nke ndụ. Anyị ekenekwazie ndị gboo ndị tụpụta n'atụmatụ ma chọpụta ka e were osisi ọjị wee na-agwa Chukwu okwu. Anyị na-ekene unu n'ihe ọma niile nke unu ji were chọpụta n'elu ụwa a. Anyị na-agọ na-asị ọ ga-adịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Ọ ga-adịrị ezinụlọ gị, dịrị ezinụlọ nna mma. Ọ chọrọ nke ọ ga-eme anyị ọdachi ekwene. Onye isi anyị na-awa aja, a sị na were nke chụrụ, a sị na mbọsị ihe ike ga-eme n'ezi ọkpa ama mpụta anyị iro. Ọmụmụ egbu ngwu na ma na mma ya anyị ya nkọ. Onye ọbụla fụrụ gị cheta ihe mere nwa ya ka ihe mere nwa ya mee ya. Nwoke ọbụla maọbụ nwaanyị ọbụla na-eje ajọ ije na-agwọrọ gị ajọ ọgwụ ka o wepụga ndụ gị. Tata anyị na-ekwu dịka ọnwa 2024 na-abịa na njedobe, ya bụ nwoke ya bụ nwaanyị ama nje anya na afọ wee fụ ọnwa 2025, maka na anyị ji ogu jide ọfọ. Anyị na-ekele gị Chukwu Okike ka iji wee duru anyị n'ọnwa Jenụwarị wee bata na Disemba. Anyị wee fụkwazie ya bụ ụbọchị ikpeazụ bụ 31st. Anyị na-asị ndụ nka nka. Anyị na-ayọ gị agarị na abọ na agarị ofu. Ndị n'obodo oyibo, anyị na-asị ihe ọbụla unu na-eme ọ ga na-agazi. Ihe ọbụla unu ji eme gịnị? Agba mbọ ka o wee dịrị unu mma, dịrị ezinụlọ unu na mma. A sị na Chukwu Okike Abịama ga-eweta ya n'uju. Anyị na-asị na ndị nọ na be anyị, anyị na-asị na ndụ na arụ isi ike ga-awara ndụ unu ọjị. Anyị na-asị na ihe akụ na ihe enwe ga-abụ nke unu. Eze Chukwu Okike Abịama nye ụmụnne anyị arụ isi ike, ndị nọ na-akwa ọya kwee ka ha gbakee na akwa ọya ha. Ndị enweghị ihe ha ga-eji wee nyere ndụ aka site na onye enyemaka. Ndị niile na-achọ mkpụrụ nke afọ, ọ bụ gị nwa bụ Chukwu nke na-enye nwa, bịa fichaa ezinụlọ anya mmiri. Ụmụnne anyị niile ndị na ha gbakọwara ọsọ ndụ a
bido na Jenụwarị wee rue na Disemba a. Ọ bụrụ ka isi were chọọ ka ha si ebe ahụ wee jere n'ụwa afụdowebe, anyị na-asị ka ha bụrụ anya anyị na be mmụọ, ka ha kwuoro anyị ọnụ anyị na be mmụọ, ka anyị kwuchitere ha ọnụ anyị na be mmadụ. Nyere anyị aka n'ihe nke anyị na-eme n'elu ụwa a ka o nwee ike ịgazi. Anyị na-asị ndị ga-ana unu aha ọfụ a, ị na-efe n'elu, ị ga-aga na mmiri na ị na-aga n'ala. Anyị sị na okporo ụzọ enu na mmiri ga-eruwere anyị isi. Chukwu okike, anyị na-asị bịa tọọ ji a n'ogbe ka anyị taa ya n'ibe n'ibe. Ọ bụ ụdị anyị gọrọ ka ọ lere n'afịa na-anọ n'ụbọchị na-anọ anyị waba ala Igbo ji wee biri Eke, Oye, Afọ na Nkwọ, maka na ọ ga-abụ okwu ekwuchara nwe iyi n'aha Chukwu na ndị ana. Ise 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 ise. Ọ bụrụ na ị na-eje ụka, ikwekwara m eme ka o nwee ike ịgazi. Ọjị agba n'ise, ọ gba n'ise na-ye, ọ gba n'ise. Amaghị na unu ga-afụ ya ọfụma. Nwanne m, elu ya bụ ihe na ngwuru ezinụlọ gị maọbụ ebe ọbụla ị nọ, ị ga-afụ na ọ ga-agazi. Ọ bụrụ na ọ bụ mmiri ka iji were eme ya bụ ihe, imechaa ya wụpụ nke ị ga-awụpụ, nwa nke ị ga-aṅụ. Ọ bụrụ na aja, imechaa ya wụfụrụ m aja ahụ, ya gbawa mbọ. Igbo bụ Igbo asị m, onye afọ ụta ka afọ ya echi. Anyị ga-abanye n'ọnwa 2025. O nweghị akụkọ ọbụla a ga-anụ n'isi gị ka ngọrọ ka ọ lee n'isi gị ka ọ lee n'isi m, n'aha Chukwu na ndị ana. Ise.